baya ba ada baya ba jele baya teye te kwesiye. It's Abama on the beat. Igwe wena
ụzọ gị nwanne gị na ụlọ ya ma mbatazi ụkọ gịnị bụ egwu Adị Atụzi Egwu onye ụlọ gịnị bụ egwu na-atụkwa egwu Adị Atụzi Egwu ọtụtụ eke chụga mmadụ iwedụ na-adị wee jidezi ebe n'ime mmadụ nkesi ya ngwa ya nọ na abụghị ya nụ na-ajụ si ya mere ife dị mgbajọ ya ọ na-atụkwa egwu ọ na-atụkwa egwu gịnị bụ egwu ọ na-atụkwa egwu onye chukwu ya agọzi ike ọ ga-agọzi onye bụchi nwoke ma onye bụchi akpa mmanụ ọka kwesị ihe echi eze ya echi eze ruo echi ekwu Ada atụwa afọ wee pụta n'ebe ebe ịchụ egwu wee jide ọfọ gadi na-atụla egwu ị na-aga gadi iwu ị na-atụkwala ụjọ ife ememe dị n'ife mụrụ onye ụlọ ọgịnị ị na-atụla egwu Ada atụkwa egwu weba aja n'ụzọ ọgịnị bụ egwu na-emegwe mmadụ onye ibila ya nwoke ya nọ n'ụlọ na-enye gị ya onye mmadụ eje wee kechie ya wee si n'ụlọ atụrụ ụjọ dịka o si eri ego ndị ọyọ na-atụrụ egwu oge kpatara ego ihe ị na-atụrụ egwu ebe nwoke jikọ ntati wee jide ego onye ọlụ chekwekwe ebedebe egwu aka jipụrụ ekele ka ndị ekele ndị odogwu ndị bụ na afọ na-adị na mma ndị masịrị ike wee na-atụkwa ụtọ gịnị bụ egwu Ada atụkwa egwu gịnị bụ egwu weje bụ nne weje bụ ka ekenezie m odogwu weji simatis wejije egwu Masegụwa na Nnewi Masegụwa na Nnewi nane mbara siteti ka nne m masegụwa odogwu ọ da-atụkwa egwu masụaka da-atụkwa egwu CEO Systematis Oil and Gas Nigeria Limited ego mmadụ ka ibe wezibe mmadụ na Nnewi wezi imelụ ọjọ na wariri nne wezuga mmanụ dịka ejima gịnịwa anyị na-atụle egwu Ada atụkwa egwu ebi na-atụle egwu ebe ji kọntaktị ebi na-atụle egwu ebụrụ m ekele dewe mmegbu lute mmegbu ọgwa nke ji na-ezu edo onye kwudoro bebe ọ bụ wajif juduwemba oge gazi gbawe na mmadụ judengo nwanne m oge gazi gbawe wemba jidengo ozigbo onye mgbagbo ọgwụ na-ahụ na ya jiye nkowa mmụọ oge gazi igbo niile oge ndị oge na-agabara unu oge ndị oge na-ebulu oche oge na-eji ije na-ezegwu CEO Chicago Group of Companies Limited oge na-eji ije na-ezegwu onye nnukwu ego na mba
gbogbo nwa niile jide oge mee kelekwe gị ịda atụkwa egwu imelụ igbo dị njọ jide oge ị na-atụle egwu ọgịnị bụ egwu anyị ada atụkwa egwu ebe n'ebe gbanwe abalị ibi ya onugbu aka na-akpagote eburu m ekele mme wete m kene ologbu ekeletela chief Stephen Chidimma onye mmegolu n'Imo steeti Bigi Wata oge mmanwụ Bigi Wata niile oge eleweli ngabasị ịdatụkwa egwu Bigi Wata ịdatụkwa egwu CEO ST Lazy Autos oge na-edubata mmadụ dị n'iche n'iche ewe oge ndọfụmadụ dị n'iche n'iche ka ọ na-atụ na USA ya na China n'obodo Canada ka o si atụre gị ya oge m ịda atụkwa egwu odogwu ji Igbo temọ ịda atụkwa egwu ọnụ na Lagos ka ị na-achụ ego gị oge mmanwụ ahụ ịgbasiri ike nwoke ịda atụkwa egwu ajụọ gịnị bụ egwu menwele ọdụmahịa na-agbasara ebe nwoke jikọta kedu na-atụrụ egwu ebe igburo mmadụ kedu na-atụrụ egwu ebe imelụ ife dị njọ ikechiro mmadụ ga ebe ị na-atụrụ egwu ọgịnị bụ egwu halo eburu m ekedekwe eje m iwe n'ime ọnụ na Nsụka yanali bụ stone ejif ejede Chizoba onye ifeanyi mmanụ na Nsụka okwute sitonu okwute ma obi ndị ilo na Gabon niile sitonu ịda atụkwa egwu okwute ịda atụkwa egwu sitonu ọgịnị bụ egwu Disability businessman chairman Adị Grandmaster onye igwe ndị mmadụ na Nsụka sitonu okwute gbara ndị ilo CEO Standard Electricals CEO Sintanu Auto na Gabon ezigbo onye ego na Gabon niile ezigbo chide ekwude gị unegbune gị sitoni ya adịzi sitoni ịda atụkwa egwu sitoni ọgịnị bụ egwu celebrity businessman gị banyere m okwute maka ndị ndo Chifu Chinasa enwekwa kebe Chifu Chinasa enwekwa kebe onye ofoko na Nsụka na Ibadan South n'oge gọọmenti n'Enugu steeti niile oge mmanwụ tibili ya n'obodo niile bishọp na Gabon otibi ya wenukwu obodo oge mmanwụ ịgbasiri ike ịda atụkwa egwu bishọp na Gabon CEO Bishop of
ojúmọ́ tó bá sí ẹ̀mọ́ ó gbẹ mi dá tùgbé mi dá tùgbé ògidì gbé ògidì gbé ẹ̀kẹ́dẹ́ achifu chike chibike owó onye bụ onye mafuru onye nwere na nkenu niile onye ka ndị wesi n'ịgbasiri ike omereọla onye chiri ezewe ekpofu niile ọgbafu na nkenu Enugu steeti niile n'ihe adị CEO Chiwewo Ojo Global Service Nigeria Limited onye ego na Gabo ogide atụkwa egwu ogịnịkwa egwu CEO Chike Odo Ojo Mobile Motors Ojo Sifewasi Bonatu oke mgbanwe ego na Gabo dịka nleke datụkwa egwu ebe ogekwu na-atụkwa ego ya ịdatụkwa egwu ogịnịkwa egwu onye ma ikpe dị njọ na egwu na ya datụkwa egwu onye dị n'ukenegide abụsụ wezuga egbele gbedede na mgbanwe abalị nke ekenezemuwechi webuchi ugbegbo medebuchi ugbegbo onye bisuga n'Enugu steeti n'Ilo ga-alawere iwe oke mmanwe na-ekwu na pempe onekwu na pempe wa n'obi CEO Ebuko Global Resources Limited Abuko n'ihe CEO Abuko Hotel and Suites nke dị na Kwekwe Boda Cameroon ebe n'okwu na cheki ya Chairman One Love Brothers Otekuro ezigbo onye ego n'ịbalị mgbanwu onye egwu n'ịmasịrị ike mmadụ abụchi n'okwu ya na-atụkwa egwu asị ma ọgịnị bụ egwu mmadụ egwuru egwu ese bụ egbe gburu ndị ya egwu ndị ya eji ihe ebuwe onye lọ chemere ọdụtụ eze dị na tụezi eze weta n'ibe na mgbabalọla na mgbabalọ tụrụ atụemutu ejigbo oge ji ma ọfọ oge tọrọ m n'obodo m n'okiri emegbu ebe nwoke jibe ntati ejide akari ogwu iwe na-atụrụ egwu etinye nwoke na-atụrụ egwu ada atọ na-atụrụ egwu gịnị bụ egwu kedu iwe bụ egwu onye mewe na iwe mere ihe anụ n'isi gara aka na nyekwa ntụgbe osisi wee buche mmanụ ọka wee wuru ijele na mgbanwe na-akpala egwu akpa mmanụ ọka ijele bụ ilekwu mmanwụ ogịnịkwa egwu ogwe ogịnịkwa egwu ebe imelụ ife dị njọ ikechuru mmadụ eluigwe na-atụrụ egwu ada atụkwa egwu mowute egwu ọgbịrịgba mere na ezi na egwu na-ebe n'okwu ya egwu adịrọ mogwe n'okwu na-akpụ oche dịkwa aka ji bụrụ ekele ozi ka ga n'obodo mbido Chief Osanya Uchenna
Impota onye ebufe n'Enugwu Ezike niile Enugwu Ezike n'Enugwu steeti Impota Ondezipota Mesisi Papers oge n'ofu Mesisi Papers dị n'iche n'iche ego dokwu na-atụ ya na-etela Papers ka ọ na-atụ Impota Ondezipota oge mmanwụ ezigbo onye ego na-aga na Togo oge matụkwa egwu oge mmiri atụkwa egwu ebichi kọntaktị eribi na-atụrụ egwu onye ego na-aga na ya na Cameroon eribi na-atụrụ egwu ajụmọ gịnị bụ egwu isi bas dobu ikuku ebe ewe ikuku ebe niile ikuku ebe na Togo ịbala mmanwụ ego na Togo ọma na-ekwukwala ọha ịda atụkwa egwu ikuku ọma na Togo ọ gịnị bụ egwu CEO UC Pass Mesisi Papers niile na Togo ezigbo onye ego na Togo n'ịbala mmanwụ CEO D&D Ghana Limited Dobu onye ego n'ịgbasiri ike Oti Kanani Elohie Mrs. Osai Peace Ekpeme Oti Bawa Yemalobi Oti Bawa Yadimana Kudemi Ekpeme Oya Adeleke Mma Ekeneze Ajif Odo Chukwudi onye magwe kume na Nsụka Enugwu steeti niile n'ịbalị mmọnwụ ike onye na-elo Togo ka ị na-achụ ego gị ebe olokwu na-achụda ego ya CEO Conference Kepco yana Koma Alobu Togo Represent Nespota niile Ole Mesisi Papers gị na-atụdụ ezigbo onye ego n'ịbala mmanwụ Represent Nespota ga-eji gbalụ odogwu oji pas machine eme ọkọ onye ego n'ịgbasiri ike ịda atụrụ egwu ebe iji ego imi na-atụrụ egwu onye ego na odogwu onye ego na Togo ewe obele mmadụ eke musu na-ata n'ata amusi a na-atara odogwu adaezi nkọ eke neze emuwechi Onaidego onye ebufe onye ego n'Enugwu Ezike Enugwu steeti niile ewe balibie CEO OGP Company Limited niile oge na-atụbata oge ịnọfu mesi dị n'iche n'iche oge ịnọfu Mesisi Papers kedụ n'iche n'iche onye ga-eji mara odogwu nwanne na-akele anya na kwa na cheki ya odogwu masịrị ike ndị bara mmanwụ nwoke na-atụkwa egwu onye ego na-aga na na-atụkwa egwu OGP OGP na gara
Chineke na-achụ ego gị mmanwụ na-agbala egwu onye ememe si ka kene obodo Chisomas Emene Chief Chisomas Emene Akeji ofe kene okpokolo okwu na-egwu egwu gwa na-amasị okwu na mkpụrụ ọpatị okwu okwu na ndị ikpe ọbọdụ igbo atụ na ndị ikpe Chief Chisomas Emene okwu na-egwu egwu gwa na-amasị echewe na dị mma ka ụjọwa ọkụ eche mkpụrụ ọpatị dị mma ụjọwa ọkụ okwu na-egwu egwu na-amasị odogwu ọgide atụkwa egwu ọkọ gịnị bụ egwu obi ji kọntaktị ebe na-atụrụ egwu ewu ejewezi m mkpagbu ewa onye mụ ga-ekelezi ewe Chief ọzọ ọzọ ebila ibebe ozi weje ga-emewe nke mkpagbu ụwa niile onye mkpagbu na-abụ nna ọzọ CEO New Generation Shipping and the Logistics Limited Package of money wa na mkpagbu ozi weje ga-eme na mkpagbu ụwa niile ozi bụ nke mkpagbu ụwa oge rọbie na ọja iwe eji ego eme nwanne m ozi na-eriwe onye nwe ihe ọzọ mkpagbu oge mmalị maka nwaanyị iwe eji ego eme ịdatụkwa egwu oge na-eme eze from China to Nigeria ebudatie kọma nwetu wisi ọbata oze iweje ego ewe n'ime odogwu mara mmọnwụ ịdatụkwa egwu osi mụ keneli ya n'olile Chineze mmanụ ifekwe agwa iweje ego mmadụ ose mmawayo ọmawayo dị mma na ogoni mara bidi ya odigweju egwu dị n'eti ya ọnụ iweje ego eme na ọ ga-adịle gị mma ejewe ego ọbụla egede ejewe ego ejewe igwe mkpụrụ ego pawa wekede ego Chief wekende Chukwu alụsị ego gwa n'ogo alụsị ego na South onye ego na South niile mmiri na-ezola ala nwanụ n'ogo alụsị ego alụsị ego n'oge adịrị gị mma orekwu ji dọla eme ọgọ n'ịgbasiri ike megara ihe ịbalị mmanwụ ịfụnanya iwe onye kwuru ka a na-eme alụsị ego nwanụ n'ogo ịdatụkwa egwu ọgịnị bụ egwu alụsị ego na-egwu ọgịnị bụ egwu ha na-atụkwa egwu ebe iji kọntaktị alụsị ego gị na-atụwa egwu haba ogeneze bụ Chief ose dị Vincent Ebelibe onye bụ ụka n'ọnụ pasent onye bụ ụka n'ọnụ pasent niile na Anambra steeti n'ịbala mmọnwụ saịbedị bụ ụka na Abuja wegbeche n'ogbu ụka
egwu ojiri oge eme ọgwụ idu mmasị dị aka n'azụ nke dị na Abuja gịnị bụ egwu onye mi na-atụta egwu ebe njide ego n'aka ga-ebi na-atụta egwu onye lọ na datụnato mekpụrụ egbere izu mekpụrụ elu ụlọ lebụrụ egwe mgbegbe egwu ya na-agwa Chief John Ifeanyi Chukwu onye ugbo egolo na Nsụka ndị ugbo ezika niile Nigeria money ọgbụba na-ego wepụ na Jakarta Russia Philippines Babylon CEO Uray Global Services Billionaire Sineti Enugu Sineti Billion Solana Yana Titi Fike Melaki Natu Billion Wele Billion Billion Datu Billion Datu Gini Babe Datu Babe Ebe Jipe Contact Eji Natu Billion Wele Ị na-atụrụ ebula ntọ onye ego ịgbasiri ike wezụga ebe onye nọ ịgbale mgbawe ekele ọ ya adịla gị mma gịnị bụ egwu oge na-eme visa nyeje obodo mgbago n'ebe Philippines haba webụrụ m ekele oge na-ebu eji Why manani? Leka nadiri chukwa. Manani wana. Why maga nadugwa sikanina? Nadugwa sinata. Polisi kanida. Kanida ni mwa. Wega pala na shianina. Wega pala na shianina. Palmau. Kedigo keyeko. Edatu peku. CEO. Waze kweku Roma Service. Kedigo. Wepatenders Wapageti Malobo. Mojo si pepas kona tu. Mojo si pepas ya bogo. Kedigo. Urakulandos. Kedigo na Cambodia. Oya basirika na kibasi. Kedigo dodoku. Kedigo ni datu peku. Ebe ikulo mmadụ ebi na-atụlebu ayọda ye ga-esi eyu anyị na-atụlebu gbawa aja n'ụzọ gịnị bụ egwu agalitewe ji injinia wakuke shebezie rosa magbeni bụ echi Chukwu na awadi masirika wato yego Madabu Chukwu na nina awadi international Nigeria limited awadi nwanne m oge mmewe ebube agụ na-eche agụ awọdị mmanwụ na-ịkwasịrị ike onye na-akwala akwa ya aka ịgba ya na na-atụkwa egwu awọdị oke mmanwụ awọdị gị na-atụkwa egwu onye ego nụ nke niile n'ịbalụ mmanwụ egwu oke mmanwụ egwu ọnụ na alaba awọdị international Nigeria limited ada atụkwa egwu awọdị onye ego nụ obere mmadụ ga-ebusi na taa awadi ni kadiga busu ojide gunegu nage gunegi oye ego na ruke wanda ego mesika na ruke mawe ogu jisi gbaike wakene
CEO, the talking man, CEO of Nigerian Association, Internationals, when getting a talking money, oversize in the facility, talking money, talking that way, talking Oyego, talking Adida, guinea babe, guinea babe, guinea babe, guinea babe, I can answer my chief, guinea babe, when did they work again? Work again, just guinea babe. Oh yeah, woman, now man your kusu, oh yeah kusu one, nana pala, Mikado, what's that kusu kadolu one no kusu, oh yeah kusu, giri bagada no kusu, oh yeah kusu nana pala, CEO. You did the plans. What can I do? Nothing, man. Well, not in each other. I do the ticket together. Away! Well, then, you didn't know. Oh, you're not connected. If I'm a monkey, baby, that's the way. Or guinea baby, Mokude, I will make it again. I cannot say what you follow me to go. Oh, yeah, we're in Nanina. Oh, yeah, we're in Naifa. Oh, yeah, Bunika. I cannot get it for the moment. Oh, yeah, you look at government in another palette. You must be
mmewe ekpegbe egwu ya na-agba emume gbalụgba gwadụ ike bidolo ịda atụkwa egwu ebe eji be kọntaktị igbe na-atụrụ egwu gịnị bụ egwu aka na-eme ha chi otu o si n'ire egwu onye na-eme egwu bụchi eze n'ebe steeti niile oge mmewe achara ugbo mmanya mmanya oge na-egwubata brabati oge dị n'iche n'iche eke tigbara odogwu achara ugbo enweghị enweghị odogwu ọ nọ na Lagos steeti ebe odogwu na-achụta egi ya odogwu gbasiri ike Akeneze Weji Dr. Kemese Nebi Oke mmiri na-efu ogbe Oke mmiri na-efu ogbe n'ike Oke mmiri tutu papa Ibe na-egwe ọmọlọlọ n'ime n'ọkụ yiri nne ojú ogbe mọ Wewe bubu sebo kine bubu simpo Oge mmiri mawu na-agba Nebule gbegbe mmiri na-agba nnabue Abụrụ m ekele nchewe obodo ụlọ Akeneze Weji Chimama abụrụ uche Feka Ilatunos CEO Imotu Press Entertainment Oye Gonabia Never State in our Jogodi Feka Wibonolo Feka Nekuta Yego Odogwu masịrị ike Waime na wego na mụtaku Feka onye ego ịbalị mmọgbu ike Feka na ọ ga-adịle gị mma Feka ịda-atụkwa egwu Gịnị bụ egwu ebe eji kọntaktị Feka onye lọị Onwe ekpegbe egwu ya na-akpa Ebenebe egbe enyi m aka Alụna na-ekpe mmọnwụ Mmọnwụ ekele ike na be egwu agata aka bụ mmọnwụ Oge n'igwe bụ mmọnwụ alụpụ n'agụ Ijide edebalụsi dị n'ọva ijede n'ọya bụ nnekwu mmọnwụ Ada atụkwa egwu Ogini bụ egwu Onye na mmelụ ife dị njọ iwe na-atụrụ egwu Wazuga ma bụrụ ekede n'ebe Ọbụla belu zabụrụ egwula Obere ekede sa na onye njide akụ ya Onye njego ike Eyi ọ na-atụrụ egwu Onye ji kọntaktị Eyi ọ ya atụrụ egwu Oyi ma mma n'ọka Ịbalụ mmanwụ ya egwu na ekede ọma Ojo fẹ́tọ̀ ní ìjà Oyè lẹ́kùnlẹ̀ gẹ̀dẹ̀ náà wá tẹ̀lé n'ẹ̀bí yẹ Hábà Ìjẹ́ yà Jẹ́lẹ̀ Hábà Súnmùdé Hábà Ada